Igbo ndị ọma njem ọrụ asịkwa m nke onye chi ya zelu. Tata bụ Tuesday, chọọ ije ka 500,000 naira na Igbo ukwu. Mana ọnwụ ihe mee kịta anụnwa, so ka mma ka the boys si kwado, ka mma ma onye enwe isi ọma. Fine, go to side him down. Ebe na ebe. Na okay ije. Imam. Ebe si malum. Pụta na kamera, ị na-alịpụ n'azụ. Onye otu nọ. Okay, ebe a ka isi malum. Kee maka mọmị. Kee ebe ọ nọ. Kee ihe ọ na-eme. Arụ adịkwu ya. Kee ihe na-eme ya. Ọ na-afụ ụzọ. Kee gị nwa na-alụkwanụ. Gbomụlụ nze m ọzọ ebe m bụ target ije bụ n'afịa, so emere ya na-abụ so na-asị m na ọma the boy na mmịa dalụ ngwụlọ na mmịa ara afụ ụzọ ịghọtago na mmịa ara afụ ụzọ, so achọrọ m ka m kpọọ the boy chọtụli ya obere ife. Ọ nwụ ihe m na-enye gị ilu egote rice nye nne ya, ị na-ege ntị atụlụ enye na onye moto ọnụ gbu ya nkịtị na-aga ekele onwe ya ọfịs kwa ụzọ ebe ni na-achọ ihe ọ ya asị na mmadụ sili ya, so m na-enye gị obere ego ka igote rice nye nne ya. Ọ bụla ego mmadụ nyere m nchọ ije ke ndị ọ na-enwero ka ọ arụta so na ya ogologo okwu adịrọ n'ụka mgbede. Ndị na-enye gị ego a bụ Lord Zeus Foundation, Lord Zeus Family, ịghọtago, so na ya ihe dị ebe a 100,000. Gote rice, gote rice, gote rice, thank you. Gote rice je bunye m ọmị ike ị na-arịọ na-ekwu denụ ka anụ nke a ka onye tọsi ebe a onye mmenye ya onye na-eyi ọga nwoke ọcha ka enyi onye ọbụla ọ nara na bịa kedu ọbọ nyere ego bịa ọwagoli ozugbo it can really get better. So ọ bụla ya nwa ka m chọta mụ na-agakwala onwe m isi ọma kpọọ ya mmịa adalụ ngwụlọ mmịa kpụrụ isi o bulukwu ya na-alụ ọlụ waipa. Ọ bụrụ na ihe ọ lụta ka ọ ndị mmadụ na-atakwa afụ n'elu ụwa ahụ, it can only get better. Gaalịa alụnụ m ka m na-awa ka ihe uru nwee ịgwa Lord Zeus Family, ka ihe uru nwee ịgwa Lord Zeus Family. Ebe na-eme nwaanyị ya ka anyị na-ana nna ahụ na ogologo okwu adịla ọnụ ka mgbede. Peace and love.